Hey. I woke up combo. And do a bagger. That put some. Hey. What on me? Pius. Look again. Idelu. Okay, she deputy. Onye dere. Ngamu lo ha de that's on pro show him ga anara. Mra ga anora. Apo nwa nwoke. Mkpụrụ shikpu nwa nwoke. Hey. Ke mmiri olugbo. Onye kwasịrị wa mkpụrụ osisi. Hey, ọ magbolo. Ọ magbolo onwe. As family ra one process. Must not family ra one process. Mbosi na akwa ka ga diri iche. Ana akwa ka ga so ga mmiri ọha. Mmiri olugbo, mmiri moringa, mmiri nchuanwụ. Gi pa ya no pa gi na anga ihe na ma ahụ ga atachiro. Ari ebe nwa nwoke no ya lo yilo. Ha nyi na-egliptasia. Nwa ga ka moto ya mprosi ga ba ga. Kpọ nwa nwoke. Ị ga-ara ga n'ihe ụgbara mmiri ka anyị ka mba ga n'ime ka gị atọ rịrị ya wụpa ahụ ka ga lụ ahụ na ma agba obi okwu na ụka Di m ịgbanweele machi ya awụdogo ịgbanweele asọ bifo oge ga-eji aka gị wepụta ihe tige m n'ime ọnụ mgbe m tiri gị agala ọrụ ọbụla ịhụrụ ụgba ihe m ga-ewere nwa nwoke ka m ga-ahagaga gị n'ọnụ ọ n'ọnụ ka ọ ga-esi abaga ya abaga gị mụọ na m ya ogige shago nabe wewe ya nyele nshi agbakwara nwa gị rapụ ga terapi na enye m wata itebe ala kpụrụ ga na gị rapụ nwa nwoke na asị mrajo n'ime ahụ m ke nwannu machi asagoro anwụ ose ekwele m ekwe oteghị m sara mkpụrụ pọpọ na asị gị buru mkpụrụ pọpọ so ya eso baa ya mmiri 2 days gị ṅụọ ya ahụ gị niile ekwesịrị otu mgbe ọbụla ịgụ ihe na-atọrịrịrị Adanna. Pius. Ọnụ tọrịtọrọ ihe gburugburu n'ụwa gị mbụ. Ya gbuo ogo kodo ọwụ dị ihe ọjọọ. Ọnụ tọrịtọrị. Ihe ọla ga-eme ka ndị amụ na nwa nwoke Chineke nna wepụ ya n'ime ndụ m. Ma mara dị ihe ga-amụ nwa nwoke gịnị ka a na-akọ? Amamtọ mkpụrụ osisi na-enye nwa nwoke m nọ ka mgbe echi agafucha aṅaga tombo. Nwụrụ akpụrụ achị ya ṅụrụ ọrụ utu nta ṅụrụ ọrụ utu imo. Mkpụrụ osisi uju ka ọzọ ha. Lekwe ha agwụla ha n'izin. Onye ọla tiri mkpụrụ osisi echi ya bịa n'afọ m bịa furu ya alụmduru fu onye ọka nga efuru ero apụ ka ma na mma nwaanyị ụmụaka Pius. Wala mo. Lilo. Wala mo. Amme. Adanna. Hey. Adanna anwụọla m anwụ. Atagbuola m onwe m na mkpụrụ osisi o. Kamokoto me brapo. Na nukwanụ m anụ Kamokoto me brapo anya kata bedem kus. Ani gala ma ono chigrele m fufuru. Nani. Ani gala mote. Mo bom soro lote. O tam no. Inyerola. Kambu e brapo. Mchego dum nyo. Sanyi wadla mi aswa dum nyanya ni tangwa nwoke. Ya be wadum tibe. Ogwa m nga ngara ọgbakọ ụmụ nwaanyị anyị. Ga gbaklalo. Ya na-eme m luwe. Ya na-eme m n'ahụ. Ada na luwe. So wọnụ. Ọwụ nwa Thomas nwa obi loro nụ. Nwa ya ke nwoke ke na mere ọsọ bịla ọsọ. Nwa ke nwoke. Ke nwoke shilo nwa Thomas nwa obi. Ke nwoke. Ke nwoke. Otukwa ka ọpara. Ke nwoke ka abụọ.
etelebat ndụ ṅụ ọwụ ya obigara anyị rice obigara ụmụ nwaanyị rice ya na tomato ọhịa anyị na-eke gị anyị kerechala nọrọkwa kparịka ụka a na-eme m lowe lowe otu ụkwụ m ke na-adọ m adọ m si ihe a lowe lowe ama m si dị m ọfọ ntị ya nwụrụ ya nwata m ọsọ nwobi ke nwoke kpọmkwem ke abụọ ke nwoke nke abụọ ụdụ ka ọpara bigoro na rice ya na tomato o bigoro ụmụ nwaanyị rice anyị ke nwoke nke nwoke otukele nwoke anwụọna mụmụ ụmụbi wụrụ ga ekwule gị kweghara ka shi ma ọpụta ụlọ ekwule ọ na-eme m ka ime ka chọrọ m ịmụ nwa ekwule Izena. Ike nya po ire. Ya ba ku ya ko beta. Ai ne ta ko ga papa. Ko no to shi. Wali ya lim chasi mina ina guzota hem no. O wese ta ye kupu. Mi ta ngamada. Ko na nga na terire. Ida ngamada. Aka ma gburu ko sa ge nya ahụ na nwuru ọza. Yeah, no God for better for worse. You're not seeing me back here. No, she not the baby. Why do you let her come over? Don't more for the quagga. A well, what will them go? And the cruise on him out, boss, but Papa. Hey! Up with our Lord and Nabato, Walla Melon. Hey. Nasuke bola ni mebo kokombe koko plamot atagalam kokomba wala na carrot tage ano chi ekopu valve megre lo fuforo kama bla no di mahakam na latin na nyim na bom na nyim na Mr. Pius nos kedi kwa nge na-eme gị otu ji kpọọ m n'ekwentị ụjọ bekwara m no so ụjọ ke na-atụ m ka ke ụjọ tere m tọọ maka chukwu banye n'enugula ahụ onye nwụrụ anwụ nọọsụ ihe ndị bụ isi m tawa mkpụrụ osisi niile bụ ide kọchiri isi m tawa kamgbe esu gbara bịa ige m ya m gakwa n'ahịa azụcha otu m esiri dee iji bedumiri naanị mkpụrụ osisi ahụ ka m mụje m na-ata ya makwa m labụrụ n'abalị chi ehu ikepụ m ya akwụpụrụ nna anyị m na-agbọ m na anyị kamgbe abụ ebi na latrin ote ka ọnọchị m na-emewa na-akwụpụ mgbahụlalụ enwebeghị ihe m na-eribeghị sị ka eji gwuo ya ha si na egwokwele n'ọnwụ nyechi ihe ka m na-anyịsi ete m na gị na-ekwu ihe ngụgwọ ọ tachirịla m nọọsụ ahụ niile kojisichara m ebe niile na ukwu niile na abịala m dịka ọkwanị gịnị ebu ọrịa ka ikwughele ya obi m na-akụ kpomkpomkpomkpom chọrọ ntakịrị m nyefu mkpụrụ obi na asị asịbịa ego a na-ada kakpom ya nwoke isi mgbe enye m ya otem nọ na latin tụgharị ka shoshi n'isi m ote nwụọ Enyi nidiri bụ ọwụ masaji ọwụ maternity masaji masaji everywhere n'ike gị n'afọ gị ebe ọbụla yes ọ nidiri bụ ya na nwa ja
Dora. Ọsọ. Mọ̀tò màpùrù kọ̀ ọ́n. Wọ́n náà mo. Kawa mi ekwe dra uzi ọkọ wala. Wọ́n kwa mali ebra la mo. Wayo. Bandeza kawa mi anot. Ke mo nwa nwoke na. Hey. For me, for me, one walk now. From nurse for me, nurse, dear me, nurse, me. Yes, sir. Nurse, clearly. Hey, I got all like you for. Pius, oh, yeah, for. Eli ho yirigo. Isele ho yirim. Foka da hap nwa ebre mere ga ebre kokko foga nwa kani me ganga ni me mopta mo gi non gi zus. Nem bia fa wa me hi foga. Maka Chineke gi gwapo ukwu. Gi gwapo ngwapo ntongo. Nwekwe hwe. Nwekwe hwe. Chekwa gi chocho onye nurse. Ị ga-akpọ gi chocho onye nurse ị ga-akpọ. Ihodo darati. Darati mụ na anyị nwanyị kpọ. Ya bịa nurse ọgụ. Lekwara onye anya n'ọchị. Onye akpa ga aka. Excuse me, woman. Please don't insult me. Ofumu. I'm only helping your sick husband. You better be any penance. You can see a dear son. Already pass the sonata. Yet, Nana Chaz already pass the after for one in Gaka. And when you make one, Gaka. Mr. Pius, you can put she can want those things now. She can keep him no la. I got the area order. Next tomorrow. Oh. Hey. No phone. Eleven nego. Passing Katara Chasra. Say one more here. Because one more. You will hear it. King will hear my hand. I say, Kim never go to. I was giving her a compliment by none of my woman. Titi. You should have him back to take it. Titi forces. Mamma, what you shall come to teach you. Yeah, Manasa one. Oh, my have a room on it. Oh, Titi! Give Mamma Haka not give her my bahom. The better one you. Why you Kusamba? Efrata Brayo, Takesh to Pasaga Catrin. You know, I beg I want to go to the tenant. I think when you hear an answer, Macachinaki, what she keep equal to the Ganagi wrap up with show a mother Gahogan. Maca, what did I gonna have? I think I'm China home walking. Oh, my hand to walk about a chap. I can't be able to betting. You wrote to Mamma, who Ramos, come wish I have any lap for share. The more for the other way I talk for water. What have you done? What All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you.